ihe a ga-amụ maka ya taa bụ maka ụdị ude dị iche iche. Maka na ụmụ Kwinelize na-achọtụkwanụ ịghọ ụmụ ụcharị ụmụnne m. Ya na-akpọ nke a bụ ude arụ. O hapụ body cream. Hapụ body cream. Nke a bụ ụdị iru. Hapụ face cream. Hapụzienụ face cream. Ya na-akpọ nke a bụ ude aka. Hapụ hand cream. Hapụzie ịmagụ ya na-akpọ ya kịta. Ya na-akpọ nke a bụ mmanụ arụ. Ọsị body oil. Maka asụsụ gị ka body oil, body oil. Ya na-akpọ nke a bụ okwuma. Okwuma ka ndị Igbo na-akpọ ya. Amamihe unu na-akpọ ya n'obodo unu, mana ihe eji wee mara ya bụ okwuma. Ọ dị ka ndị ofe mmanụ na-akpọ ya ori. Aga n'iru. Ya na-akpọ nke a ọ ga kpatakpata ude ọcha. Ude ọcha. Ọ na-ete bleaching cream. Ọ na-ete bleaching cream. Ude ọcha ka ọ na-ete. Kpọọ n'okwu afa. Kpọọ n'okwu afa na onwe ndị na-amaghị ihe bleaching pụtara n'onu Igbo. Kpọọ n'okwu afa. Ọ na-ete ude na-eme ka ọ chaa ọcha. Tedobe tedobe. O nwere ka ị ya abụkanata onye ọcha ihe na-eji imike ya na-eji pi. Ya na-akpọ nke a mmanụ isi. Mmanụ isi. Ọ bụ hair oil. Hair oil ya ngote ụbọchị ọgwụba. Mmanụ isi o nwanne m. Ya na-akpọkwanụ nke a werezi uche gị mara. Were uche gị mara. Mụgodo nwa Kwinelize ekwesịghị ịma na ụdị isi. Ude isi bụ nke a. Ka ekwudebegodo ebe a. Metụnụ m aka n'akara ịhụnanya tinye okwu na ngalaba okwu. Tụsakwanụ m ozi a ma sonyekwa nwaada ka ọ dị n'ụbọchị ọzọ.